Akuko Uwa na njikọta mgbasa ozi. Aka jaja na-ebute ọnụ mmanụ etu aka si na anabata gị na Akuko Uwa nke ụtụtụ a ma bụrụkwazị ụbọchị Satọde abalị 3 nke ọnwa Disemba afọ 2022 isiokwu anyị ji wee bịa. Gọvanọ Soludo akwadogo otu ọrụ kọmitii bụ nke arụpụtara ga-alụ ọrụ na ya bụ otu akpọrọ Asmata. Gọọmenti steeti abụ Anambra na ndị a na-ejikọtara aka ọnụ bụ ndị kewapụtara ya bụ ọgwụ mgbochi rotavirus ka ọ bụrụkwazị na ọgwụ mgbochi a ga na-agbakwazị ụmụaka. Otu kansụl jikọtara ndị minista nọ na otu ọrụ ECOWAS ọgbakọ nke 89 ha bụ nke kwuru na ọ malitego na Abuja. Agha bụ nke a na-anọ na mba Ukraine na mba ofesi ka kwuru na ndị ọrụ agha nke mba Ukraine mmadụ 13,000 bụ ndị nke ewunyere anya pee ka ọ dị ugbu a na ụzọ iji wee bịa. Gọvanọ Chukwuma Soludo abịakwa n'ime steeti a maka iweta mgbanwe chọrọ atọ ime ka akụnụba ya kwudosie ike na ịkwado ọtụtụ ndị dum bara ụlọ bụ nke enwere n'omenala Igbo ka anyị na aka n'ebe ọ dị ukwuu ka anya bụ ọlụ wee dị mfe. Abụ m Onyekachukwu Ugochukwu ngwa ome. Aka na-achị ọrụ steeti abụọ Anambra bụ ọkammụta Chukwuma Charles Soludo CFR akwadogo nrọpụta bụ nke arụpụtara mmadụ 24 n'ime ndị nke so na otu kọmitii ga na-alụ ọrụ nyegara otu Anambra State Market Amalgamated Traders Association Asmata n'aka mkpirisi. Nke a bụ nke dị na akwụkwọ ozi bụ nke binyere aka site n'aka onye ọrụ nta akụkọ nyekara gọvanọ nke steeti a Maazị Chris Aburime, ebe Chief Humphrey Anwụna bụ onye nke ga-alụ ọrụ dịka President General nke ya bụ otu Maazị Obinna Okechukwu ga-alụ ọrụ dịka onye President General nke mbụ, ebe Chukwudị Nwankwọ ga-alụ ọrụ dịka onye President General nke abụọ. Maazị Makole Ekwe bụ onye odeakwụkwọ nke ya bụ kọmitii, ebe Honorable Charles Okoye ga-enye ya nkwado. Matthew Onyechi ga-alụ ọrụ dịka onye Financial Secretary. Emeka Unegbu ga-alụ ọrụ dịka PRO. Ndị ọzọ gụnyere Henry Akpotue onye njide ego, Nze Cosmas Ọkpara Unegbu onye ga na-akwụ maka ọdịmma ya bụ kọmitii, Callistus Okeke Provost 1 na Francis Ogene Provost 2. Ndị ọzọ nọ n'otu a gụnyere Pastor Chibuzo Richard, Kingsley Odimegwu, John Mmadụkọlọ nakwazi Chukwudị Mmadụka. Eric Uwoma bụ onye nke na-anọchite anya Onitsha Zone. Chief Emmanuel Obiago na-anọchite anya Idemili Zone. Obiakụ Promise Ezigwe Ọka Zone ka ọ na-anọchite anya ya. Peter Nwankwọ na-anọchite anya Oyi Zone. Leonard Chukwuatuegwu Ọnwatuegwu bụ onye nke na-anọchite anya Nnewi Zone, ebe Ezigwe Chiedozie na-anọchite anya mpaghara Agwata Zone. Chief Tommy Ezeonwuka, Chief Jude Nwankwọ na Chief Jude Agụmmadụ bụ ndị nna na-elekọta ya bụ otu anya n'ụzọ pụrụ iche. Gọọmenti steeti abụ Anambra amalitego usoro iguzobe ụlọ ọgwụ ebe a na-enyochapụta ụmụ nwaanyị ọrịa kansa ma nye ha ọgwụgwọ, ma bụrụ nke kwuru na a ga-ewube n'ụlọ nlekọta ahụike bụ nke dị na Ọnịcha bụ ebe a ga na-enye ha ọgwụgwọ maka ya bụ ọrịa. Kọmishọna steeti na-ahụ maka ahụike Dr. Afamobidike kwupụtara nke a na mkpakọrịta bụ nke dị n'etiti kọmitii ụlọ nzukọ mbibi nke steeti na-akwụ maka ahụike na ụlọ ọrụ ministri na-akwụ maka ahụike na anya bụ atụmatụ ego a ga-eji wee lụọ ọrụ nke afọ 2023 bụ nke ya bụ ministri ji n'aka ugbu a. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem bụ onye na-ebe ahụ ka o wetara anyị akụkọ ya. Dọkịta Obidike kọwara na ya bụ akụrụngwa bụ nke a ga-eji na-agwọ ụmụ nwanyị ọrịa kansa yana ọrịa ndị ọzọ na-adịghị efe efe, ma mee ka amata na ihe dịka mmadụ 5,000 bụ ndị a ga-agwọ ọrịa kansa n'efu n'afọ 2023. Maazị Obidike kọwara na Gọvanọ Chukwuma Soludo nwere mmasị nke ukwuu n'ihe gbasara ahụike ndị Anambra. Ọ bụ nke a mere o ji wee ọtụtụ ndị mmadụ n'ọrụ ka ha na-arụ ọrụ n'ụlọ ọgwụ gọọmenti nwe na steeti a iji hụ na ndị mmadụ na-enwe ahụike mgbe ọbụla. O mere ka amata na ụlọ ọgwụ nke ndị Ekwulọbịa, Enugu Ukwu na Ụmụeri bụ nke a ga-arụzigharị n'afọ 2023 ka ọ dịzie ka ụlọ ọgwụ ndị ọgbara ọhụụ. Dọkịta Obidike kwupụtara na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo na-arụ ụlọ oxygen na Onitsha General Hospital yanakwa nke ga na-ahụ maka ahụike ndị ọgbanta nkwado Anambra North, ma mee ka amatakwa na oxygen
oxygen plant nke dị na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụ Ọka ga-ebidokwa arụbakwa ọrụ n'oge na-adịghị anya. N'okwu nke ya, onye isi oche otu kọmitii ụlọ nzukọ omeiwu steeti a nke na-ahụ maka ahụike bụ dọkịta Kata Umeodoagụ toro aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka itinye akatamkpo ego n'ihe gbasara ahụike steeti a nke na-amịta ezi mkpụrụ ma gosipụta afọ ojuju o nwere gbasara ụzọ ndị ụlọ ọrụ na-ahụ maka ahụike na steeti a si rụọ ọrụ n'afọ a. Ọ kpọkuru gọọmenti steeti a ka ha tinyekwu ego n'amụma ego ndị ụlọ ọrụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụ Ọka ka ha wee rụọ ọrụ karịa ka ha rụrụ n'afọ ọzọ. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modelem. ụmụaka nọ n'ime steeti abụ Anambra bụ ndị nke a ga-amalite ịgba ọgwụ mgbochi rotavirus n'efu ma bụrụkwazị nke a ga na-agba ha n'ụlọ nlekọta ahụike nke ọha mmadụ na nke nnọrọ onwe enwere n'ime steeti abụ Anambra. David Ọkpọkwasịrị ga-ewetara anyị akụkọ etu esi wee tinye ya bụ ịgba ọgwụ n'ime ọgwụ mgbochi a na-agba ụmụaka kwamgbe. Gbape ịtụ ya bụ ọgwụ mgbochi rotavirus n'ụlọ ọgwụ opekata mpe ahụike nke dị n'Enugu Agidi n'okpuru ọchịchị njikọ ọka ka gọvanọ Chukwuma Soludo nọrọ kwue na ya bụ ọgwụ mgbochi a na-agba megide rotavirus bụ nke dị oke mkpa iji belata ọnwụ ụmụaka na-anwụ site n'ọrịa afọ ọsịsa ma bụkwa nke na-ewetakarịchasị ọnwụ n'ebe ụmụaka nọ. Gọvanọ Soludo bụ onye nọchitere anya na mmemme ahụ bụ kọmishọna na-ahụ maka ahụike bụ dọkịta Afamobidike nọrọ kpọọ oku ka ndị isi obodo na ndị isi ụka nye aka n'ịgwa ndị mmadụ mkpa ọ dị ịgba ya bụ ọgwụ mgbochi rotavirus ma kwuo na ọ nweghịzi ihe mmadụ ga-akọwa ga-abụ ihe kpatara na agbaghị nwatakịrị ya bụ ọgwụ mgbochi megide ọrịa rotavirus bụ nke gọọmenti steeti a na ndị na-akwado ha jikọtagoro aka ọnụ iji hụ na a na-emezi ya na-enweghị ọnụ ọbụla na Anambra steeti. N'okwu nke ya ka onye nnukwu ọdọ akwụkwọ nke ụlọ ọrụ na-ahụ maka ụlọ ọgwụ opekata mpe na Anambra steeti bụ nke akpọrọ Anambra State Primary Health Care Development Agency dọkịta Chioma Ezenyimuru mana ọkọwa na ọgwụ mgbochi a na-agba megide rotavirus bụ nke a ga-akwalite na Anambra steeti malite ma ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 29 wee ruo n'ọnwa Disemba dị na mkpụrụ ụbọchị 6 n'afọ a ebe a ga-agba mbọ fụ na ụmụaka dị ọgbata afọ izuụka 6 wee ruo ọnwa 23 bụ ndị gbara ya bụ ọgwụ. N'okwu nke ya ka onye na-ahụ maka ụlọ ọrụ National Primary Health Care Development Agency na Anambra steeti bụ dọkịta Obiora Agbakwulu bụ onye kwupụtara okwu n'aha ndị nkwado gọọmenti Anambra steeti na ọkwe nkwa ma kọwaa nkwado ha inyere gọọmenti steeti aka ịhụ na ebumnobi ya bụ ịgba ọgwụ mgbochi megide ọrịa rota ebe onye isi oche ọchịchị nchere oke nke okpuru ọchịchị njikọ ọka bụ Maazị Clems Agụiyi nọrọ too gọọmenti Anambra steeti maka mbọ niile ọ na-agba ịkwalite ọnọdụ ahụike n'ogogo opekata mpe ma rịọza ka gọọmenti steeti lebakwa anya n'ebe ọ metụtara iwe n'ọrụ ndị ọrụ ahụike dị iche iche n'ụlọ ọgwụ opekata mpe dị iche iche. Gọvanọ Soludo mechaziri gaa ma duru ndị eji okwu abụọ izu bịara mmemme ahụ iji wee tụọ ụmụntakịrị bịara ya bụ mmemme ọgwụ mgbochi rotavirus ahụ. Ya bụ mmemme bụ nke dọtara ndị eji okwu abụọ izu n'obodo Enugu Agidi nakwa n'okpuru ọchịchị njikọ ọka bụ onye du ha wee bịa bụ Igwe Mike Okeke Uche bụ eze ọdịnala nke Enugu Agidi, ndị ichie ya nakwa onye isi ọchịchị obodo Enugu Agidi bụ Pharmacist Victor Okeke. Onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ Chukwuma Soludo n'okwu ikpe bụ Barrister Tobechukwu Nweke abụghị onye nke nere ọbịa nyegara onye nke ji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị apụka wee na-azọ ọnọdụ ọkwa ọchịchị na-anọchite anya Anambra East nakwazi West n'ogogo etiti bụ Chief Chinedu Obidigwe nakwazi ndị ọzọ so na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị ma na-apụta maka ọrụ nkọpụta izugbe a ga-eme n'afọ 2023 na mpaghara ahụ. Chief Obidigwe bụkwazi onye nke chọkwaziri ka arọpụta ya nke ugboro abụọ ka ọ rụọ ọrụ n'ụlọ nzukọ omebe iwu nke etiti ma bụrụ nke na-anọchite anya ọgbanta nkwado ahụ eri afọ 2019. Amaka Chibuzo Okoye ga-ewetara gị akụkọ ya.
mgbe ọ na-ekwuzi okwu na be ya nke dị na Nsugbe n'okpuru ọchịchị Anambra East Local Government Area ka ọkaiwu Nweke sịrị na dịka onye ji okwu ya agba izu nakwa onye isi nke ya bụ pati n'obodo ahụ na ọ dị oke mkpa ka akwanyere ya bụ nwa amadi bụ Chief Obidigwe ugwu ma gosikwa nkwado ndị obodo ya wee nyere APGA gọọmenti maka na ha elitego erere dị iche iche na ya bụ obodo na n'ebe ndị ọzọ site n'aka APGA gọọmenti ma kpọzie ndị Nsugbe ka ha donyere ọchịchị nọ ugbu a ukwu n'okwu ya ka Chief Obidigwe onye nke gụpụtara ọrụ dị iche iche nke o wetagoro kamgbe ọ bụrụ onye na-enochi anya Anambra East and West na ụlọ omebe iwu nke otiti nke ọ sịkwa na ndị Nsugbe sokwa wee riterere ya were nkwanye a ga-agakwa n'iru wee rụpụta ọrụ mmepe obodo ma ọ bụrụ na atụnyere ya ma sịkwazịa na ọ dị oke mkpa ka adonyere ha ukwu na ndọrọndọrọ nke na-abịa n'arọ na-abịa abịa ma wee kelezie nnukwu nwoke a bụ ọkaiwu Nweke maka ukwu dike a ọ zọpụrụ iji wee nabata ya na obodo Nsugbe. Onye kọmishọna nke na-ahụ maka ọkụ na mmiri bụ Engineer Julius Chukwuemeka siri n'ezie na ọgbakọ a bụ nke dị oke mkpa n'ihi na ọ ga-aga n'iru irotere ndị otu APGA na ndị ọzọ dị iche iche mkpa ọ dị ka atụnyere APGA maka erere nke dị n'iru ha ka ga-erite. Onye special advisor wee nyere gọvanọ Soludo na nkwalite ụmụ ntorobịa bụ Dr. Nelson Omenuya n'okwu nke ya sizikwa na Chief Obidigwe bụkwazi onye mepụtagoro ihe dị iche iche maka ọganiru nke ya bụ otu ma lụọ ọrụ otu o si wee kwesị yọzie ndị mmadụ ka ha hụ na ọ nachiere azụ na ya bụ ọkwa oji n'okwu ha dị iche iche ka onye isi oche nke APGA na Ward 1 n'ime Nsugbe bụ Oliakụ Chinyere Ata na onye isi oche ndọrọndọrọ ọchịchị APGA na Nsugbe bụ Maazị Osta Nwoye na onye isi ndị ntorobịa n'alaka United Anambra Youth Assembly bụ Maazị Nonso Onwuzilike gosipụtara obi ụtọ ha wee nyere Chief Obidigwe n'ihi na o wetego ụsa nyere arịrịọ niile ha na-arịọ ma sịkwazịa na ha ga-akwụdosi ike ịhụ na ọ nachiere azụ. Imerime ndị mmadụ bụkwa ndị bịara ya bụ mmemme. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS. Ndị ọrụ nta akụkọ ka enyere ndụmọdụ iji mụta etu esi wee na-eyi uwe ọfụma dịka nke na-eso wee na-agbagha ume ma na-emekwazi ka ha na-alụ ọrụ ha ọfụma. Nke a bụ ọkpụrụkpụ ihe bụ nke etinyere ọnụ n'ime ya na ya bụ nnukwute ihe mmemme igosipụta ekike nakwazi ọrụ nka dịgasị iche iche nke afọ bụ 2022 nke otu chịkọtara ndị ọrụ nta nke ala anya bụ Naịjirịa achịkọbara site n'aka ya bụ otu chịkọtara ndị ọrụ nta akụkọ ala anya bụ Naịjirịa na kansụl ya n'ime steeti ya bụ Anambra na njikọrịta aka ha na gọọmenti nke steeti a nke mere na Godwin Ezemo International Conference Center Ọka ka anyị wetara gị akụkọ etu o si wee gaa. N'okwu ya na ya bụ mmemme ka Maazị Don Onyenji bụ onye kọmishọna nke na-ahụ maka ejije omenala nakwazi ihe nlegharị anya kerere ndị otu NUJ maka ịchịkọba ya bụ mmemme bụ nke o kwuru na ọ bụ nke nyere aka igosipụta omenala ndị Igbo ya nakwa ekike ndị Igbo. O kwuru na omenala Igbo bụzi nke na-anazi ana mana ugbu a na-agbanisi mbọ ike ịhụ na ọ naghị kpamkpam site n'atụmatụ aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo wepụtara. Onye kọmishọna ahụ kpọkuru ka ndị mmadụ na-eke ekike otu o kwesịrị ma kwue na ọ bụ otu mmadụ si ke ekike ka a ga-esi wee na-agwa ya okwu n'ụzọ dị mma ma ọ bụ n'ụzọ dị njọ. N'okwu ya na ya bụ mmemme ka Maazị Agbanyim Chijioke bụ onye General Manager na Chief Operating Officer Anambra State Signage and Advertisement Agency kelere ya bụ ndị chịkọbara ya bụ mmemme ma kwukwazịa na ihe gbasara ejije na mgbasa ozi bụ nke na-agakọ nnọọ ọnụ ma kpọkụzikwa ndị mgbasa ozi ka ha na-esonyesi ike ma na-ekwukwa otu o kwesịrị isi wee kwalite
ịkwalite ejije ndị Igbo. N'ozi nkele ya ka onye chairman NUJ nke steeti a bụ dọkịnta Odogwu Emeka Odogwu kwuru na ejije ekike ya nakwazi mgbasa ozi bụ nke agaghị ekesa ya na ibe ya ma kwukwazịa na ọ bụ nke na-enye aka n'ịkwalite ejirimara ndị Igbo. N'okwu ya n'isiokwu ya bụ mmemme bụ nke bụ The Relevance of Art in Discerning Effective Journalism ka ọkaikpe Edith Anyanọ bụ nnukwu onye ọkaikpe kwuru na mgbasa ozi bụ nke a na-eṅomi nke na-emekwa ka a na-enwe mmekọrịta mmadụ ibe ya site n'ịgbasa ozi otu o kwesịrị ma kwukwazie na ọ dị mkpa ka ndị ahụ na-agbasa ozi na-eke ekike otu o kwesịrị. Ọkammụta Anyanọ gakwazi n'iru wee kpọkuo ndị ọ dị n'aka ka ha leba anya n'ụzọ dị iche iche esi agbasa ozi ịhụ na akwalitere ya nke ọma. N'okwu ha dị iche iche na ya bụ mmemme ka onye Director National Orientation Agency bụ ọkaiwu Charles Nwoji, onye nke ọkaiwu Ifeoma Chijioke nọchitere anya ya nakwazi onye Managing Director na Chief Executive Officer Anambra Newspapers and Printing Corporation Sachuka Nnabife anọkwazi na ya bụ mmemme wee gosi ihe ngosi dị iche iche ya nakwazi ejije eji mara ndị Igbo. Ọgbakọ nyocha nakwazi ikpe otu kansụl jikọtara ndị minista so na otu ọlụ ECOWAS bụ nke ahụtara dịka nnukwute ọnọdụ pụrụ iche maka inyocha ihe mmemme ọtụtụ otu na-emegasị ma bụrụ nke amalitegoro mmemme ya n'isi obodo abụ Abuja. Nya bụ ọgbakọ bụ nke a bịara site n'aka ndị nke nọchitere anya steeti dịgasị iche iche iji wee tụgharịa uche na ọtụtụ okwu dị iche iche bụ nke na-emeta ndọrọ ndọrọ na-ama ha aka n'ihu ma bụrụkwazị nke a ga-ewepụta usoro okpukpo na oyoyo a ga-eji wee hụ na a na-ekpokọnata ndị nke nọ n'ime obodo ọnụ maka ịlụ ọlụ pụrụ iche. Ekwi ajide nta aka anyị ga-ewetara gị akụkọ. Ọ bụ n'ihi nke a ka ndị ọchịchị ECOWAS Commission ji dị nka ịkwalite mmemme ya bụ Commission maka ịkwalite nnwekọta. Onye isi oche ECOWAS Commission Dr. Omar Ali Toure n'okwu ya gwara ndị ozi ECOWAS ka ha kwado ịhụ mmezu ihe nzube afọ 2050. N'okwu nke ya ka Minista Steeti maka Foreign Affairs Zubairu Dada sịrị na nzukọ ahụ bụ maka ọdịmma ndị obodo ma dụọ ndị nnọchite ka ha nagide ohere ọbụla mee ka akụmba West Africa bawanye. Emesịa onye isi oche ECOWAS Regional Electricity Regulatory Authority Koku Laurentoso tụlegharịrị atụmatụ maka nkwado ihe mmepụta ma otito zuo mba niile. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajide, Akuko Uwa, ABS. Ugbu a akụkọ anyị na mba ofesi na Ukraine ka ịnọzi ugbu a wee na-wetara gị akụkọ na ndị ọrụ agha nke mba Ukraine mmadụ 13,000 bụ ndị nke egbunyere anya pee eri ha ji wee malite n'ịwakpo mba Russia dịka ndị isi obodo ahụ si wee weta anya bụ akụkọ. Maazị Mikhailo Podolak bụ onye ndụmọdụ pụrụ iche nyegara onye isi ala nke mba Ukraine bụ Volodymyr Zelensky mbụ onye nke wetara ozi wee na-ekwu na ndị ọrụ agha ọnụọgụ ha ruchere n'ime 10,000 nakwazi 13,000 bụ ndị nke egburu anya pee. Naanị ndị Ukraine nakwazi ndị Russia bụ ndị nke ekwuru ka ga-ewepụta ọnụọgụ ndị nke nwetara mmerụ ahụ na ndị nke egburu egbu na ya bụ mwakpo nke na-aga n'ihu n'etiti mba abụọ ahụ dịka agaghị n'ihu wee kọwapụta ma weta nkọwami pụrụ iche na ya bụ okwu nke mba nke onye isi ala ndị mba Ukraine ka na-ekwu ugbu a gbasara ya bụ ọgụ maka ọ dị ugbu a n'ọnwa gara aga nnukwute onye ọrụ agha nke mba US bụ Mark Milley bụ onye nke kwuru na ndị mba Russia ọnụọgụ mmadụ ruchere 1,100 nakwazi ndị mba Ukraine ndị ọrụ agha ruchere 1,100 bụ ndị nke egbunyere anya pee tinyekwara ndị nke emerụrụ ahụ n'ime ya kemgbe a malitere ya bụ agha tie m ka m bọlụ. Ugbu a akụkọ anyị na egwuregwu ala ya bụ Naịjirịa bụ ndị nke ekwuru na ha ji obi ọkụ ugbu a wee na-achọzi maka ya bụ iko mba ụwa nke asọmpi kriket ma bụrụkwazị nke a ga-achịkọba n'ụzọ pụrụ iche na 2024 dịka ha gara n'ihu wee merie ndị otu egwu bọọlụ nke mba Mozambique na ya bụ asọmpi egwuregwu kriket ndị nke nọ na Group B ma bụrụkwazị n'ama egwuregwu Gahanga bụ nke dị na Kigali na Rwanda.
nya bụ asọmpi egwu nke ala anyị bụ ndị nke chi obi ọkụ wee malite nya bụ asọmpi kriket bụ ndị nke kwuru na na-emere eme ka a malite nya bụ asọmpi ka a gara n'ikwu wee were nya bụ aka bụ nke ha ji wee na-akụta ihe ndị ha na-akụta wee kutuo otu mba Mozambique ma gwa ha chọba na oche bụ ngetukwu maka na anyị na unu arara n'ogo tinyekwara na ka o si wee gbatakwuru ugbu a ala anya bụ Naijiria atụrụgo ugo na ọtụtụ asọmpi dị iche iche bụ nke ha kugoro ma bụrụ ụzọ wepụta n'ama wee na-ekwu nọọsụ ha bụ eze ga-akwụ ọtọ n'ime ụwa n'ịkọwa nsonaazụ ndị nke ha nwetara ka ndị nke nwere mmasị na asọmpi kriket ọkachasị onye na-eweta akụkọ ya bụ Shon Ajidagba gara n'ihu wee kwuo na ala anya bụ Naijiria bụ ndị nke na-egosi ndị ha na-asọkọrịta nya bụ mpi na nwoke na nwoke ra bụkwa n'ọnụ. N'iwetazi akụkọ ụwa tata n'isi njedebe sonyere ụlọ mgbasa ozi ABS TV ebe ọ bụ na ị nọ na mba ụwa ka ị na-enweta ihe mmemme na akụkọ ndị nke anyị na-ewetara gị na Facebook. Ị ga-afụ anyị na ABS Radio Television Ọka, YouTube anyị nọ na ABS Television Ọka, na Instagram chọọ anyị na ABS Radio TV yanakwa webụsaịtị anyị bụ www.absradiotv.com. Ugbu a bụzi isiokwu n'aka akọrọ gị na mbụ ka anyị mere ka ị mata na gọvanọ Anambra steeti gọvanọ Chukwuma Soludo akwadogo otu ọrụ kọmitii bụ nke arọpụtara wee tinye ga na-alụ ọrụ n'okpuru otu asmata. Gọọmenti nke steeti a na ndị ha na-ajikọtara aka ọnụ ewebatago ịgba ọgwụ mgbochi rotavirus n'ime ọgwụ mgbochi a na-agba ụmụaka kwamgbe. Ọgbakọ otu kansụl chịkọtara ndị minista nọ na otu ọrụ ECOWAS bụ nke kwuru na ọ malitego na Abuja. Ebe a kọrọ gị na mba ofesi na ọgụ a na-anọ na mba Ukraine ka ọ dị ugbu a ndị ọrụ agha nke mba Ukraine mmadụ 13,000 bụ ndị nke egbugoro anya pee. Akụkọ bụ nke ozi bụ nke anyị ji wee malite tupu anyị kọrọ gị akụkọ. Gọvanọ Chukwuma Soludo abịakọwa n'ime Anambra steeti maka iweta mgbanwe tọrọ atọ ime ka akụnụba ya kwudosie ike na ịkwalite ihe ndị mbara ulu enwere n'omenala Igbo ka anyị nyenụ ya nkwado maka na anyị kọ nwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Abụ m onye nke gị onye kachukwu Ugochukwu wee na-asịza gị deje daalụ maka isonyere anyị n'ụlọ mgbasa ozi anyị ABS TV.